Yeah, they want to upon Iri Ji. Good morning, good afternoon, good evening, depending your time zone. My big brother, Paul Oster. They will pick up your Makana share button. Olu Chukutaleting, Kakime, good evening. Olu Chukabisa wash. Because share the video. Paul Oster Chuku, my brother. Good evening, sir. Because program actually made very important. Chikero. Caroline, Kakime, Kabisa wash. Piakana share button. Chikero Caroline, Kakime. John Dele, Kakime, how are you? Share the video. Touch Wobi. How are you? Share the video. You are welcome. Desmond Okoro, you are welcome. Where are you watching me from? God bless you. God bless. Covenant song. God bless you. Where are you watching me from? Can I share about it? Desmond Okoro, Kakime. Good evening, sir. Where are you watching me from? Can I share about him? Prince, Prince, good evening. Where are you watching me from? Oluchukutaleti, where are you watching me from? God bless you. Jacinta Echezona, Kakime, where are you watching me from? God bless you. Piara Makana share button. Program actually treated very important. Because share video, because the more you share video, the more others now better. Oh, see my big sister. Onye furu anti-patient kenere mia. Oh, wanyo oma. Ofodile. Nnamani. Kakime. Ofodile, Kakime. Good evening. Ekenem nagaro onye obuna biko. Piano makana share button. Iwe wanagi so that can others speak about that. All very important. Nipi kana share button. People no money ya inefu. Ekenem nagara one wanye. Isibute anti big anti-patient. God bless you, ma. Ogechukwu Okeke. God bless you, my brother. Because where are you watching me from? Jacinta, where are you watching me from? Because tell me where you are watching me from. Like the video, love the video, and also share the video. Uchechi. Kakime. Good evening. Ezibute wanyi oma. Acharugo wanyi. Kakime. Very beautiful lady. Chukujimma wechagimma. God bless you. Piana makana share button. They won umunnem. Abiko I got up here also. The guy in the woku in a na piana share button. Because invite Yaramu Chigozie one walk on it working over. Abuchi Andrew, Happy New Year, my brother. God bless you. Anywhere where I got you within Dogon Ogologondo. Because invite Yaramu Apok on it work, attack Yaram Handulia. Chigozie one. What would they my demand handle when you start again? I would my demand handle every when they use start again also. I would my handle Jesse Air. What did they use start again? All these celebrity Dibia. Ndi Attire, my handle Attire again. Child, see my big sister. I will never forget you. Anti-patient, Abba. Never in my life to forget you. Not possible. Now I'm going. I will still remember that I have a sister from another mother that is existing. Ekerem nagara gin nwanyi ọma. Ụfọdụ makwara isi wanje kene go taa. Also Chukwuma. And the Bogo, wow, thank you very much. And the Bogo, God bless you. Oh, why Jew, Abu Jew, and the Bogo. Chubugozie Ginna. Chubugozie Ginna. God bless you, give you long life and prosperity. Emma of also. Now my page is growing by itself. My page is growing by itself. That's the gospel truth. And beside, my page is not my life. My page is not my life. Everything use my Facebook. Everything use my Facebook. My Facebook tara ofro. Ebe more than my Facebook and page. Or go more than if I'm not mistaken, more than 12 years, or if I'm not mistaken,
Can be used with Facebook. And when a lot of my names my they use in a Facebook. It I give from so I am not trying to grow my page. My page Mercy Ebi, you are welcome, good evening, ma. My page may grow wrong way by himself. Besides, my page is not my life. I can buy today my page and when I use it again. So my page is not my life, and I'm not here to grow page. That's the only gospel truth. But I owe you no explanation. God bless you for your understanding. Because when you make a watching that, I want to hand the money in a a lot of people in Iwaji. Emana Ojosa Abapula Ogo, Oman Ogobon, Adibeji Abano, before Bano, may check your digest step from anything. Ndinji Makabia woo, Ebu Igwe, Apo Tiwaki, and the rest of his club. Kaji Makabia, 3 people, Kaji Makabia, no watching Keta. Manakambito from Apo Tiwaki Noba. Apo Tiwaki Noba. Barofala. Apo Tiwaki Noba. Mwa Dibia. Oba Barofala. Mana wali ya na bogo chuzi manya na ofala oba. Asim ka nju ajuju. Maka na obo so onye nwuna mu ka na edozi onu. A na edozi kwa ye di ndi onu. Maka na sisi jiburu mmadu were ota. Ndị na-agba ofala wu Ndi Igwe. The king, Ndi Igwe, ndị eze. We are na-agba ofala. On eze. Ndị eze na-agba ofala. Anụba na nwa dibia na-agba ofala. Kama ha yasi nwa dibia si na ọ na-eri ji. Ọ na-eme emume as to please his gods and the rest of them. Nwesi ka ajụọ Chigozie Nwangwu ka mkpọ ya afịa. Chigozie Nwangwu biko taa gara m Apo Tiwaki Noba biko share video so that ọwụgo na oru ya ntị adị m eme ya ka o ruo ya ntị kama ana m eme ya ka ọ dasị mụta ihe from ihe na-ekwu. Enwere ihe nji moruru ya ntị ma oru ya ntị enwere m ji ya eme ọ ka ọ dasara dị mislead. O doro m anya na ndị ọba nwere igwe and ọsọsọ igwe uye na-agba ofala. Amazi nke Apo Tiwaki si wesi na na-agba ofala n'ọba. Nwasị ka njụ Apo Tiwaki. Apo Tiwaki n'ọba Chigozie Nwangwu. Iwu igwe ndị ọba. Iwu igwe ndị ọba echigo gị igwe iji agba ofala. Ya Chidimma, you are welcome. Chigozie Nwangwu Apo Tiwaki Noba ichigo igwe iwu igwe iji agba ofala. Maka the last time check ihe wuwo a native doctor nwa dibia. So achọrọ m ịgwa ọtụtụ ndị mmadụ ihe Apo Tiwaki merụ. Ọ bụrụ ofala ka ọ gbara ya ahụ. Ọ bụrụ ofala ka ọ gba. Ịma ebe na club enwe ya na-akpọ mmadụ iri title. Ebe na club enwe ya na-akpọ mmadụ iri title. And the club ọ bụla nọ n'ime ya onye chọrọ iri title emebe mmemme ọnwụ na wedding ka ị mere that day ruo abụcha agha ego enye gị your title. Ọnwụ na ụka nwa ka ị tiri abịa bụcha agha ego maka each person nwere ego ọ ga-abọ gị enye gị your title. Ọwụrụ obere ka ime abụcha agha ego enye gị your title. Ọwụrụ pati ka ịkpọ ma onye na-emepe ụlọ abụcha agha ego enye gị your title. Apo Tiwaki Noba echekichago enwere mmemme ọ ga-eme nso nso a ka obi ganara title ya ka aka ghara ịbịa ya ka o ji wee si ya na-agba ofala. Apo Tiwaki Noba ihe gbara abụrụ ofala maka na iburu igwe. Last time m check ihe wu native doctor. Ihe wu native doctor not igwe ndị ọba. Maka ọtụtụ ndị mmadụ
ya Ikechukwu Okonkwo, God bless you. Maka na ọtụtụ ndị mmadụ gara ịdị mislead by ihe mere na ọ bụrụ ọfala ka ị gbara kam na ọtatu ka ị naje kam na eme ọzọ afọ ị ga-aba oze na ị na-agba ọfala nwere ọfala ịgba iburu igwe ị na-agba ọfala enwere kingdom ị na-aha ndụ ọgụ igwe ndị ọba ị ga-eji gba ọfala ọ ya ọtatu ka ị naje maka every club nwere ihe a na-ekwekọrịta na onye amebe ihe a ga-abụ ya ego each person ga-abụ 100,000 or 200 or 1 million abọcha agha ego enyezi ego check 20 million or 30 million every club na-eme ya so ihe mere ya awụ ya title ka ị naje not ọfala ka ị gba maka ibulu igwe ọ bụrụ igwe ka ewu ị ga-eji gba ọfala ọ title ka ị naje ma eji ọsụ si na ị na-agba ọfala ka e gisi gbazi ọfala ka e gisi gba ọfala ndị ichie anọghị dị ya ka e gisi gba ọfala ndị ọ dị ka ọ dị ndị ejibiri n'ọba nwe onye bata anụ enwe onye nọ na mmemme ahụ ụmụada anọghị ya nwunye mudi anọghị ya ndị yutu anọghị ya igwe kabinet anọghị ya so ka ezi ọfala ịgbara ọfala imeghe igwe ndị agbata obi gị invite bifo ịgba na ọfala asị igwe aka ji ọfọ ị ga-emecha ndị eze ibe gị agbata obi ndị eze ibe gị invite ha abịacha anụ ya dịka eze ndị ichi eze ndị ya mbụ ojoto ụmụ neighboring town ndị eze neighboring town gị emecha ha invite ma ị na-agba ọfala so ọ bụrụ ọfala ka ị gba n'ọta tụ ka ị daje so eji m opportunity wee na-asị Adi Junction akwa ọgụgọre tiwa akị na ọba nwa dibia Chigozie nwa ngwa agbara ọfala n'ọta tụrụ ya ka ọ naje maka na ya ha nọ n'ime awụ club now that chapter agafego ka mba chapter egbe igwe biko una na-eshi agwa vidio a taa gị alụ m egbe igwe ọ na-ema handụl ya egbe igwe biko bịa ka nye gị ndụmọdụ ọzọ emere nwa nsugbe gụrụ egwu ọ sị na okenye na-agwa nwata okwu nwata na-agwa okenye anụ na-atụkọta uche ka eji aga mana egbe igwe nwekwara ike mụ na ga bụrụ ọgbọ ma atọ m ga-atọ ya maka na mgbe ị atịrị fiimu gị na Ọsụọfịa atịrị fiimu ngorogoro mme egbe igwe the first film m wọchi mgbe ji bụrụ mmadụ woo Mike ori ihe dị mma ọ ha wa the first film ama m iso watch other film Mike ori ihe dị mma first film m wọchi after Mike ori ihe dị mma living in bondage Zabudaya ya film m wọchi gasị mgbe ndị na ụmụazị ị bịa na Indian film mwọchi ya Sumita mwọchi ya Tovan so ihe njiwara abụghị ya awụ amara m your age enwere ike m tọọ gị nwee ike mụ na ga-abụrụ ọgbọ so bịa ka nye gị ndụmọdụ enwere onye karịrị ndụmọdụ nobody is above advice egbe igwe ị mara otu ị nọ na enwere ebe ị ga-abata erekọgnaizi ya gị akwụkwọ etiwa akị bata ebe a ga-erekọgnaizi ya JCN na ụmụ kirikiri dibia bata dị a agaghị erekọgnaizi ha mana gị nwewe egbe igwe ị mara enwe ebe ọ ga-wee bata erekọgnaizi ya gị people will recognize you ndị ọ dị ka ọ dị will recognize you emepere gị ụzọ ịbata mana all these people wey fọwụ ndị dibia bịa ebe a ga recognize ha nọrọ ebe ndị be ha nọ
Igbo mana your problem unu ma ho ihe nwere. That is your problem. I want to ma ihe nwere. You can't you would have betrayed yourself to this level. Ndị Nigerian Nollywood actors. Imekwa mgbe bido art wa film. Igbo iji we drop on a film. Iji drop on a film wu maka na ani ma akọkwa gị ọnụ mana m na-agwa gị eziokwu. Ebe efo ma na m ekwu okwu ọdagbowa m. Ọ bụrụ ọnụ ka m na-akọ gị. Kama na eziokwu ka m na-agwa gị, and that is the truth. And that is the truth. Problem I when I phrase over I kpuchie ya. Ihe na-emebi. Adị ma kpuchie eziokwu. Maka na film ada kpuchie ya ka Igbo ma agwa reason why you drop on a film. Ma agwa reason why ndị Igbo ji gana na film. Ọ maka na gana school. Mike ori ihe dị mma. Ihe ma ga ori ihe dị mma. Jigari gafa maka ga school. Ihe wezu oke. Jigari gafa ụna ga school. Office center ka Ndi Okeke ga school ba lawyer. Kera fi ambo Ndi Okeke la fa ya. Somebody remind me of Ndi Okeke. Somebody remind me living in bondage Ndi Okeke. Kera is what I fear. Oh, somebody should remind me living in bondage Ndi Okeke is what fear. Okay, somebody should remind me. Then mbona si na Paul aka watchari here of ma. Ihe Paul ji drop on a film na Kenneth Okonkwo. God bless you. Ihe Kenneth Okonkwo ji drop on a film before umakaloga school. Oh, free center ka school. Or free center ka school. A lot of them aga school. Oh, free center ka bi to kaba school. My gori he dị mma. Mbo uwezu oke ke ha that my gori he dị mma nwere mami onye ati mami ya aga school. Igwe aga school. Igwe cannot Igwe did not Igwe afọ Igwe afọ as in the future. Go jogger school. Well, that's the reason why Igwe better call the local. I never copy or no. I never call on, and that's the truth. That's the reason why in the film you cannot hear. I want to go to school. Igwe traditional. Onye kwado ji Ike. Onye kwado emeke ike to compare Igwe. Onye kwado ke ha mbu ke all this film bụ ke all this people pụtakwa n'ụbọchị a mbu inedo hakwan inedo had the too small mgbe ebe Igwe nọ mana ọ dịtere Igwe agara school. So that's the reason why eji we don pụọ ya. Ọ bụrụ ga school Igwe kara iwu so na the top people. Igwe kara iso pete edochi ha. Pete art things fall apart. Onye gwani yo edochi ụbọchị ka ọ bịa art one film. So Igwe ma your level eki we je kpụọ onwe gị na Igwe tele onwe gị ule. Some people na say na ha kpara ego ọ gị kparịrị onwe gị iji kparịa onwe gị wu nene ndị niile ahụ ị chọrọ ịdọ n'etiti ha yicha red. Igwe iyi red. Igwe iyi red. Igwe ka eke ga-esi bịa n'occasion ị na na canopy ifuna ndị nọ na canopy a yicha red or black or blue the same uniform. You that uniform ekura asịrị gaba na that canopy je dona imo na aga sị binie inwe idea. Oni mo na aga sị binie na gị na heso ewu nwa dibia ino na secret society ya club ha secret society ino nia ha ji aka ekwe n'aka mgbe ha ji ebo ego iso ha bo ego ha ji ebo iso ha bo all the money. No, I disagree with you. Veteran
Best Rasimo, I disagree with you. Imaro Kede to come from living in bondage and film under art. Kede to go back to school. Oh, free center Kede to go school. Go and verify very well. Go and verify. Kede to go back to school. Oh, free center Kede to go back to school. Yes, I'm telling you. So, Ebu Igwe, ịkparịrị onwe gị, kparịa ndị Nollywood actor, by iwetu onwe gị solo. Iwuzi escort na-emezi ndị money misiri ode escort. Ịmakọrọ magic ka ndị a na-eme. Ka egi si butuo onwe ifu self, mgbe gị na ha na-aga, a na-asị na ewu a friend to ka afa nke Igbo ya ma mmiri enwe iro na iwe friend to mmiri enwe iro iwe ochefu na mmiri enwe iro na ndị a na-agakọ iwe ochefu na mmiri enwe iro na ndị a na-agakọ mmiri enwe iro na Igbo na ndị a na-agakọ asị na iwe friend to mmiri enwe iro adọ na ani je bute oche ọ bụ na edebeghere gị oche I were back a buto legend. I'm going to be a legend. Na movie industry. I will like a jebutoche. I will like a I'm going to no. In a batana here, it was him to go to double goche. A mother has caught. Mother has caught. Lucia Baham. Had done a tiny, will like a jebutoche. If the boche. Na camera ka no chopo go sigo go poor. It belong over here. Ebu Igwe kpari go onwe gi. E kpari lo onwe gi. E kpari lo kpari your fans. Tag ya me Ebu Igwe here. Tag Ebu Igwe kpari lo onwe kpari fans. Ofodo na asị na ndị dibia kpari go. When ndị dibia kpari hogu. Ndị dibia kpari hogu. Ọgụ kparịrị onwe gị kparịa your fans oti nọ kịta na ịmụgụ na oti nọ na igbesi ịpụta ebe a na-eme mmemme ndị mara na-achụgharị gị mbụ Chief Imo bidoro ụbọchị a Chief Imo ụmụazị to compare you na Nigerian movie mana Chief Imo pụta ụta ndị mana na-achụgharị ya na-egwe Chief Imo ịdịrị omume mere Chief Imo bịa mmemme a mbụ akwa ọkọchịwa akibe akwa ọkụkọ ga-eji aka ya akwa ọkụkọ ga-eji aka birite jebe ihe oche akwa ọkụkọ na-etiwa gị na ọ ga-eji aka ya jepụta oche bi ya ebe kparịa onwe gị kparịa your fans otu ị nọkịta echi na mfụgị ebe a na-eme mmemme na mmanụ kata bịa ebe asị ka mụ na gị see selfie I can't do that mfụgị kịta na ebe na-eme mmemme mmanụ kata na otu iji ụwa nọ mpụtara mbịa weta fon sị ka mụ na gị see selfie I can't do that because ịkparịgo your fans kparịa onwe gị just because of gịnị. So Ebu Igwe, you own your fans' apology. You own your fans' apology. You come out and apologize to your fans. If I don't know about Krikiri Umazi, all this Krikiri Umazi. Now, chapter Gaga, I'm by a chapter and the club. I will have featured one them muddy. But I don't there for. Away from the efo na be magic ana mmemme abịa na abụọ 1 million ka agwụ ya na-eme ya kwefu ndị a agwụ ya na-eme check ebe ọ na ha na-abụ ego ọ na ha na-abụ ego ha na-efe na ya enu ma abụọ 1 million ha na-abụ
ha na-efeni ya enu ha na-atụ ya n'ala ka ha na-atụ ya na-echeki ya ga-echeki ya the whole video ebe ndị abụrụ ego achọ ka m mepee ihe ike ebe ndị abụrụ ego n'ala ka ha na-atụ the money n'ala aba na-atụ the money n'ala ịmara isi nwa ha ji atụ the ego n'ala achọrọ m ka ị jụọ m ka erizi nwa ha ji atụ the ego n'ala ọ bụrụ na ị jụọ m reason why ha ji atụ the ego n'ala mma ha asaghị ya I will stop here. Ọ bụrụ na ị na-awọchi m jụọ m ka reason why ọ na-abụ ha na-abụ onye otu ha ego ha yiri uniform na-abụ onye otu ha ego ha na-efe n'ihe enu n'ana ka a na-atụ ya jụọ m reason why ịjụọ m reason why I will stop here. Ask me ka reason why ha ji atụ ego n'ala ha ji afe n'ihe enu ma ha na-abụ onye otu ha ego. Una na-eshare gwa video a una na-apịkwa aka na share button una na-eshare gwa video a yes testimony why okay testimony Francis okay ka onye ọzọ chọrọ ịma reason why ask me reason why ha ji atụ ego n'ala okay ekene si m I should tell them onye ọzọ n'idiri enu ya nụ ngwa gee ntị ọ na mgbacha gị ya gaa watch video niile watch the whole video ndị abụrụ ego ebe ejere mmemme watch the whole video I watch the whole video you will come back and tell me na eziokwu ọ na-asị adị m apụta na social media I'm not chasing cloud I don't chase cloud were amara m today were amara m ọ bụrụ mara m before were amara m taa I don't chase cloud now let me tell you reason why I mere that thing. If you want 1 million and then behind about 1 million here about 1 million go and verify 1 million if you want 1 million and then if na abo the reason why I efe ni enu reason why I efe ni enu na n'ime 1 million ahụ efu ndị a na-abọ ha bọcha the 1 million ha bọcha the 1 million onye bụrụ ego ahụ ego ga were ebe ahụ 100,000 a refund 900,000 to each person. If 1 million and then abo ha bọcha the 1 million ihe onye bụrụ ego ga-ewewu 100,000 ha refund draw the gini 900 imarizi wa ha ji eme ya ihe ha ji eme ya wu ha bought the 1 million so ka masisi bịara ebe ahụ wee fụta ha na ọgwụ ha na-agwọ na ọgwụ ha na-agwọ na-eweta ego ka masisi bịara ebe ahụ wee fụta na ọgwụ ha na-agwọ na-eweta ego so that ị na-echebe ha bọrọ ego oru echi ị chọrọ ha gaba na chemba ha ife ebe ha pụchara ego ịghọtago oru echi ị chọrọ ha gaba na dia chemba ị chọrọ gaba na shrine ha ka ha gwọọ ọrụ ọgwụ ka ị bute ike. That's the reason why jem ya ọ bụrụ na ị gaa na wedding gee ntị ị gaa na wedding efu chairman ma ebe a na-eme donation chairman bike mee 100,000 n'ime 100,000 chairman mee ihe chairman mere ebe ahụ 10,000 or 20,000 ọ ihe o mee o ji mee 20,000 ahụ ka others nwee ike soro eme 100,000 na-egekwe ntị ihe na-agwa gị before ihe na-arụ DJ a na-arụ before ihe anyị fụ na-agwa gị adị m 100% sure of it. Arụ m DJ for more than 8 years. Akọvara m wedding cover, ịgba nkwụ cover, birthday cover, child dedication cover, burial cover. It's uncountable. Ma go to ya ọnụ. Ị gaa na Anambra State na Nnewi, jee jụọ onye na-akpọ DJ on time. I want a big name. DJ on time, I want big name. Start time na Nnewi ọmụ handle start time
UBA na Nnewi omo with their DJ. Go gara UBA jụọ onye na-akpọ DJ on time na Nnewi I am their DJ when I do DJ. Na again if some day o when na wana me wedding na ofu onye bata ebe di na nwunye na-agba egwu. Asịgụ na onye na-abata onye abata ọbọ 200,000. If 200,000 ọ bọrọ n'ime 200,000 ọ bọrọ ihe ọ bọrọ onye a 20,000. Ihe ọ bọrọ onye a 20,000 ka ọ bọrọ onye ahụ. Then mgbe ọ na-abụ 200,000 ahụ other people dọ na ziana ịma na ego na-akpasi mmadụ iwe. Ego na-akpani mmadụ. Ego na-akpani mmụọ mmadụ. Other people dọ na ziana ebe a bezi iwe ewezie ha ebinye wuti iwe. Efugi ya bịa na-abụzi ego. Mana onye a na-abụ 200,000 ihe ọ bọrọ 20,000 ọ bụcha dị 200,000. Ọ bụcha dị 200,000 after wedding. Onye mere wedding na balance ya 180,000. Onye mere wedding na balance ya 180,000. Some people na wu onye na mere wedding na wedding 200,000. Onye na mere wedding na wedding 200,000 nye mmadụ si aba abụọ ya. Igotago onye na mere wedding na 200,000 nye mmadụ si aba abụọ ya. Onye abezi na abụọ 200,000 na gị wa dollars ya na iwe ego enwanne were gị ji azụ afọ je pụọ ma were ego enye ego nye mmadụ je pụọ. Yotago so ana emezi ya idemezi ya na onye a na-eme ọfụma na ọ na-emebe ọfụma so ndị Dibia ifo abịa na-abọ the money na-abọ the money check ya every occasion ha ga-awa 1 million ka a na-abụ onye otu ha ha bụchazie ya ịnọzi ebe a nene anya ifile na ọwụ chakampọm na chakampọm ha na-eme na-enye ha ego. Ihe ọ na-awanakọta sị gị na ofu onye ba kenne mmụọ ihe ahụ ego ha nyere ofu onye ahụ bịa bute the money si na abịara ikene mmụọ mere ife eweta the money like 3 million egosi gị the money like 3 million ọsịrị o ji bịa kenne mmụọ na onye a na mmụọ mere ife bịa kenne mmụọ with 3 million ma o je kpute efi ụfọdụ na-awa je ebe efi e nwere enwe ofu onye akpụrụ efi bịa ebe ọ na kọstọma adịghị ọ na kọstọma adịghị ofu onye akpụta efi n'ebe efi dịpụ were ebe kene mmụọ asị na onye emere onye a efe were efi be kene mmụọ ka a revive kwa brain ndị mmadụ etikwe n'ihu akwụkwọ ndị mugos a na-agbagharị. Ị na ihe m na-ekwu ntị ọdụkwa na-eshi ya vidio ntị ọdụkwa. So ọ ya wụ ihe ndị a na-eme idogo. Some people nọ na Ladikpo zugoro afe for 40 years na-ebunata injin moto. Idiri ego ndị a na-eme ha emebeghị idiri ego a. Idiri majik ndị a na-eme onye nọ Ladikpo zuru afe for 30 years ji ezigbo ego emebeghị idiri majik a. Ọkwazi ọgwụ ka a na-agwọ sọsọ ọgwụ ka a na-agwọ dị ihe nwere ọzọ aka na-agwọ unu aka gwaba ha ya eziokwu. Ọgwụ sọsọ ọgwụ chakampọm aka aka na-agwọ ihe a ọgwụ chakampọm ọgwụ sọsọ ọgwụ chakampọm ka aka na-agwọ ihe a eji ebute ego a eji ebu ego a na-ebu a na-arụkasị ihe everywhere ọgwụ chakampọm ka e kpataziri sọm ndị Dibia ọzọ nọcha n'ala Igbo nwe ọzọ onye ji ego. Some of ndị Dibia nọcha n'ala Igbo nwe ọzọ onye ji ego na ọsọsọ ndị a onye ji ndị chakampọm ọgwụ na apakwa aka ọgwụ unu nke apakwa aka ije ụwa anyway mma akwụsị ebe a biko share the video mma akwụsị here. Onye chọrọ iwere owere onye achọkwana iwe hapụ adịba agwa gị ka ikwere maka ndị na-ajụ m ajụjụ. I am not telling you to believe. If you like, you believe. If you don't like, you forget about it. So ajụjụ ị na-ajụ m
I want to answer to your question. Young gonna go like you believe for. You like her. It happen. You don't consign me. Oh yeah, osimiri for up there, go geri. Oh, you osimiri for up there, go geri. And when I begin to no what, telling one or what. Put on social media, best than the early room why you. Other possible. Other possible. And when I begin to no what, telling one or what. Put on you wasn't already be a room why you. Mamputani you wasn't a agent to man narrows or walk on. Other possible no what. Because and I'm a choice Dibia. I wouldn't be no women. I wouldn't be no women can not already be for. That's in Hammer, mamma. Other I know you are welcome. So, how no where and one by him beer. So, I would want out your head, Unu Jetcha would I be go in a horror. I be a beer, Pueni, wow. Oh, you got one now. Oh, you got up on me again. Some no Dibia Guria. Namu Pueni, wow. Eager 1 million. Before he am 1 million, Kiga before when you are. Magara go to a vege. Do what we hear to a vege. So I would want to come poor. But already when you have 1 million. I get 1 million. You know 1 million. May appear. Macaron or way to a vege. Who that was like a people name on oppress. Don't allow people to oppress you with your ways. All the form of some guys in Lagos, they be fake life. Even a fake life, they very expensive. Man, one we here, one corner than easy. Even a fake life, they very expensive. A lot of guys in Eboro moto Eboro here from Lagos, now is. Now the one go moto. You want idea? Can we the edge of moto Eboro? Nti ọdụkwa ọ na ịchọ ka ngwa gị ihe ọ na ịchọ ka ngwa gị ihe eji amamoto eboro sim I want to know type m I want to know ọkachasị ụmụ nwaanyị so that ka mmadụ ghara iji moto wee deceive ogu maka na ụmụ nwaanyị work with sight afọ agwa ebu moto o dewa ha na onye a ji ego ịhapụzie onye na-atara gị afụ gbasa onye bu moto ma na onye awụ kiri gbogbo no fake life. Oh, when you talk on wagon, you have motor eboro. There I want to know. Moto can never. I'm a car dealer. I heard the man very well. I want to talk one man, a machine. Okay, Thomas, I want to know. Okay. And when I was talking about motor eboro, agent Christmas. And when I was talking about motor eboro, agent Christmas. More moto. Oya nwoke biria o ji na Christmas yo we chọrọ ịma no chọọ masị ya chọrọ ịma we onye ọzọ chọrọ ịma enwere ọzọ chọrọ ịma moto eboro eji anata Christmas abịa ebe mega press iji na-eti aka n'ihe ọjọọ. Who else want to know? Another Chioma chọkwara ịma nwa nọnyere m Chioma chọrọ ịma. Enwere onye ọzọ Chioma na-abụ chọrọ ịma. One more person ka ngwunu ka esi amụ ya. Ọkachasị ụmụ nwaanyị ụmụ nwoke nke anyị adị unu mma na ntị. Okay, Joyce na chọrọ ịma ngwa gee ntị. Ọ bụrụ na ị nata village ya fụ onye bụ moto wee nata village onye ọra ji ego ya go moto. If onye ji ego ya go moto efu ị ga-ama. Onye ọra ji ego ya go moto efu ya ị ga-ama. Mana onye ọra boro moto eboro efu ya maka ị ga-esi wee mara ma gee ntị. Nene plate number plate number ọwụ na moto mmadụ goro ọfụrụ. Onye go moto ọfụrụ ịsadọ na ọ ga-ebu Anambra na-ege ntị. Ọ ga-ebu Anambra ọ bụrụ Imo steeti ọ bụrụ Abuja ọ bụrụ Lagos
o buru Port Harcourt, o buru Enugu, o buru Abia, o buru Ebonyi, o buru all these states, o buru that states, yeah? And o ga-awụ new plate number. Ịma na onye a ji aka go moto ahụ. Eh? Ma ọ na mmadụ gonyere dị moto gbaa plate number. Mana ọ bụrụ moto eboro eboro na anya ba ha na-ede Anambra or Lagos or Port Harcourt, ihe ga-ede ya udila ọ ga-ebu afa company like otu anọ na my own company wu on time Ken Sam. So my plate number ga-ebu Ken Sam or efuru o bu Chimako Motors o buru Anthony Motors o buru Ezekwesiri Motors o buru Chiquito Motors o buru Ike Motors o buru azi o ga-ebu afa company o ga-ebu Anambra o ga-ebu Lagos o ga-ebu Port Harcourt o ga-ebu any state yo ga-ebu afa the company eji register CAC o ga-ebu and ọ ga na-acha red ihe ga-eji dee ya red ka ọ ga na-acha. So onye moto ọ na-ifere eboro na ya na plate number ya moto ahụ utokumbo ka ọwụ ọ boro ka emere ya eregisterbeghị ya boro ka emere ya eregisterbeghị ya. So ọtụtụ ndị mmadụ na-abịa Lagos ndị fake life bịa boro moto nata village bela emego press ịnecha ya anyị filie na ọmụtụ ya mana moto oboro eboro ịchọwazi ebe ihe eje gwọ ọgwụ ego abụghị na ọ na-agwọ ọgwụ ego agwụ ịchọwa nwa ị ga-atọrọ gbupụ ya isi ịchọwa nwa agbọghọ ị ga-ana ndụ ya n'iyi bere private party ya weje chịkọnye ndị na-agwọ ọgwụ ntị ọrụkwa ihe niile na ngwara unu go and verify ichegicha ọ bụrụ asị ya ọ bụrụ asị unfollowed me don't follow my page again. Ichegicha ọ bụrụ asị don't follow my page again. Any day for m kpọọ m criminal ebe ọ na-efo m n'ihu akwụkwọ kpọọ m onye ohi ebe ọ na-efo m n'ihu akwụkwọ kpọọ m ihe ọ na-elike post o picture m tag ya m criminal m kwuru ya go and verify ihe ngwa gana go and verify unu ebuza ga na-eme unu oppress gbaba mbọ abakwana 2024 anyị nọkwa na Jenụwarị na Disemba 2024 efisi kwenya maka ndị ọga na mberede December 2024 efisi gwekwenị ya maka ndị ọga na mberede maka ndị gasị na ọ dara ha na mberede December 2024 anyị efisi ya. So were kịta gbawakwa mbọ were kịta achụgbakwa ya wee ego n'ụzọ kwụ ọtọ were kịta save ya wee ego gbawakwa mbọ abụkwara sị na ọ dara gị na mberede asịkwara na ọ dara gị na mberede. So gbawakwa mbọ ị na-agba mbọ ị na-ekpe ekpere ịdị serious Chukwu a na-agọzi gị ọ na-adịrị gị na mma ije ụwa. Ee sọsọ ofu ihe na-ewute m ịma na adị m ezo ọnụ ezo adị m ezo ọnụ a sị na close mouth is a close destiny adị m ezo ọnụ ezo. So ofu ihe na-ewute m na enwe ndị na-support my ministry m nwere ego nji eri nne ewere ego MP enwe ndị na-support m enwe ndị support ma agwagwa m Oriagọ mana onye support m ị na-emezi expect onye a keep onye na support m every day mbanụ onye a nwere responsibility da ọsọ onye a nwere anọghị na o ji ego eme ọmụ ka ọ pụtara. So a lot of people kwesịrị na support my ministry awe na ego MP onwe na support m so ya na agba m ride on brother you are doing well also you are doing well ka mma ji ego MP also you are doing well o meji ego MP check here ma ọ dị mma. So mma kwụsị ebe a ọkwa na ije ụwa gwara ka o ji awụ abịarụ ka asọmpi pastọ na egwu ndị mmadụ wayo
maka pastor biota ebia church ebe church ya inye ha onye 2 times oboro ga amụma ụgha ka iwu ga-weta ego ma ọ bụrụ onye dibịa ịchọrọ ya bịa ọkọ ya gụ ụjọ n'ahụ kọzie gụ ụjọ n'ahụ ejụwazie ka solution maka ọ na-ego anya fụ na ịdịka a stingy person ọ bụ ọkọ ya gụ ụjọ n'ahụ ọkọzie gụ ụjọ n'ahụ ego ahụ ekweghị ewepụta by force. So mana aṅụrụ m iyi, I vowed, ṅụọ iyi, I can never come to social media wee kwuo ya bụrụ eziokwu ka m nwee ike wee nweta ego. I rather buy than coming to social media to talk nonsense. I'm going to ego. I cannot. Ọ ga-amụ mma that I have social media that na m pụtara social media bịa na asị ka ndị mmadụ nye m ego. I will not, and I will never. After all, mgbe I say adịghị I had that nsi ewu. Mgbe social media na-adịghị ana m ade hustle na-enweta ego. So mma akwụsị ebe a. So enwere onye o metụrụ n'obi iweta offering MB ka m na-ekwu. Enwere onye o metụrụ n'obi iweta ego MB. Ọ bụghị by force, so I'm not forcing you. Ka ọ dị were echi esi na force gị. All willingly onye metụrụ n'obi inye mego MB chat ya m enye gị ma account number nye m gị MB. Ọ metụ mmadụ gị n'obi inwe problem iwe jụọ gị ime ha mmehie ịdaghị iwu. Ihe ọ na mmadụ emere mmadụ n'ụwa awụ ọ ga-esi onye a n'obi all willingly maka nke ọ bụla esi ọgụ n'obi wee bịa ka aha dị last. So mma akwụsị ebe a ọkwa na ije ụwa ndewonu ka nzu obere ike m ga-eme another program. Ekene m na-agakwara nwanne m nwaanyị anti-patient. This is my big sister from another mother. Onye ọ na-afụrụ ekenere m ya. Ọ ga-erigide ekene m o tiri ụbọchị Chineke ga-akpọrọ m wee sị n'ụwa apụ maka na ụwa abụghị be anyị. Ụwa ahụ afịa ịzụcha ọna ebe ọ nọ nnọfụ. This is my big auntie mma na-ekene ya. Nwa ego efi egboro m ya efi. Nwa ego aeroplane m egonye aeroplane. Nwa ego ọ na m ga-emere ya ka shọ. Aṅụrụ m ya ọ bụrụ iyi maka na ego anyị na-akpa nwere ihe anyị ji ya eme. Ego anyị na-akpa ka anyị enyere ndụ aka. Ịkpacha ego a iji ha enyere ndụ gị aka onwe uru ọ baara gị. Ụfọdụ na-akpacha ego ewere ego ha kpara wee kwa aha. Onye gba lose ọ ya gba lose. Ịkpacha ego debe na bank ịnwụzie were akwa ahụ were nke fọ ọnụ jerisa ọ bụrụ ọgwụ agba lose na you lose. Asọka mgụrụ ifu ego ga-erifuo mana ị nọ n'otu enete ndụ gị anya. Nigerian money ada eri ya na 6 feet. Dollar ada eri ya na akpati. Euro ada eri ya na akpati. Ke nke China ego China or yan ka yen ada eri ya. All the currency enwere n'ụwa nwere nke na-eri na akpati ozu. Enwere nke na-eri na 6 feet. Ebe a na-eri awụ n'elu ụwa. A na-ada erikwe na n'eluigwe. I nwere nke iri ya n'eluigwe. I ga-erikwe na mmụọ. Ebe ị ga-eri awụ n'elu ụwa. Sọsọ ebe a ka ị ga-eme ka isofe ego ahụ idebe na bank. Ọ gafekwa n'ụwa Oz West. Inye ndị ọzọ erie. So ị nọ kama ihe egbuo kama ihe anwụ. Were 5,000 jee gote anụ ọkọ 3,000 ṅụọ 2 bottles ndete ndụ gị anya gbatịa ndụ gị. Ị na-azụ nwa na-azụkwa onwe gị. Ị na-azụ nwa na-azụ onwe gị because a lot of ụmụazị na-azụchazie ha na pịa ogecha youth service ọ na-abata okoro nwaanyị natasị gị na onye ahịa anọ ọnụ agwa nwaanyị ofesie nwunye ya agụrụgụrụgụrụgụrụ owute aka asị na ṅụọ agụrụgụrụ owute gị rapa akwa ọmụma ihe ọ bụrụ onye
ndụ echiche mmadụ dị n'ime ogo ego moto gụ nwoke bọsị ị nwụrụ ọrịnọvet yara gị ụlọ mana mgbe anyị nọdụ ya ọrịnọvet nwụọ ọrịnọvet yara gị ụlọ kpọọ ka kpọọ frens bie pichọ gị mbụ na umbrella bie na efere bie na baf biere gị mgbamgba bana onye bịa rie ụkwa rie anụ ọkụkọ na-enwecha ma VIP 1 VIP 2 aṅụọ champagne na aṅụcha onye nebe enye ya umbrella maka na ịnwụ mana mgbe ị nọ ndụ ọ gaghị nọvet kwu na ahụ ndị Igbo ama ebe bere na ha na mgbe anyị nọ ndụ nwe gị nọvet na ahụ mgbe ị nwụrụ gị nwoke ọbara nọvet ya kpọọ ndị apams atụ n'agha elu ọkwa na ije ụwa so neta ndụ gị anya ọ dị very important mma kwụsị ebe a onye chọrọ support my ministry you are free to support my ministry ọkwa na iji onye nwe agba agụ ume ị ga-ejide Chukwu ga-agọzi gị ọ bụrụ na ị nwe ha Chukwu ga-emepere gị ụzọ ị ga-enwe ọkwa na ị nwe support ministry m ọkwa na ije ụwa ndị ewonu onye nụ ya karịa ibie